Ama m na ọtụtụ ndị na-eche ka m bịa tiwe ọnụ n'ihe a na-akọ on social media to the extent na Jpac nọkọtakwu kpọọ m aba na live video ọ na-eme according to the 1-minute clip mmadụ sendelu m na WhatsApp sị m igwe nekwe na Jpac kpọrọ afa jee gbara ya wọ. Adịrọ m ready ịgba anybody war. Actually, we are mourning. We the Ubah nation, we are mourning. And we have our boss, the most distinguished senator, to pay our last respect to. So now whatever you are hearing online does not concern me. It doesn't concern me. I am not a party to that. All na the eager to make social media money. Ejirim saga na agbaketa creative content. Baluego. Man, everything about social media money. We are mourning. And because we are mourning, somebody like me, Igwe Credo, won't have anything to say concerning anything that is trending online. I don't have anything to say. I'm sorry to disappoint my fans. But I came out here respectfully because I got so many comments and the mother na comment na tag some there. I came out here to disappoint you people the more. And won't have anything to say concerning the saga about online. One is because I am mourning. Two is because na abia na odinana nrebanye ayara abia kaleva ụka gbasalo onye nwụrụ anwụ ma onye a enyibenye enyi akwabenye akwa. Adara abia na odinana nrebanye anara akali ụka onye nwụrụ anwụ na ama. Anara akali that we don't discuss issue of the dead that is not yet buried in public. So marriage tiwe ọnụ n'iwe gbasara saga unu na-agba. When my mentor, my benefactor, my boss, and the man that made me financially, and in fact, amara m ihe mmeji quantify the adjective, is still yet to be buried. Mgbe saga niile a bidoro, Jpac ekwula okwu. Say wow, na this boy makwa iwe. Onye ka nnọkọta ọwụ na obidogo kwuwe, obidogo zara n'asa, ọ bụ Jizọs ọ na akuzi na aza ndị mara akwụkwọ. If truly you are mourning, brother, ibe niile a na-akọ ike die gba nkịtị, at least ka akwacha ọga anyị, akwacha anya, nye the last respect. Ka iji na-ekwune nke ọ ya awụ ikwuo, ma ya dị nwụzinne able to attend the burial and be comfortable. Because you nke ọ ya awụ sakata ịdada okwu. Ịghọtago? In as much as na onye kwuru ihe okwu kwuru si na oji evidence of na ikwuru iwe dị etu a. Mana ọ na truly you are mourning, you shouldn't have replied them. One thing you matter about social media una even ewu itinye ọnụ owu siri ike. Mana ọwụ na itiri ọnụ yes 1 week or manual. And that is it. So even na akọwata abụrụ iwe ọzọ bụ na I am not going to reply any saga na agba online. For now, Abia in the whole southeast, amara maka Yoruba ma Hausa, mana in the whole southeast, in the whole eastern region, onwere politician, even the governor ka Ifeanyi Ubah-Igwe media team. Oga inwe more than 500 foot soldier media warriors. So, Obuna the media team Oga has not said anything about the false saga and about online. Nya saga nwere evidence and about online. Then mụnwa bụzi Igwe Credo, an individual. Obrode na mbo, I will not call myself a media warrior. I am just an ambassador of his brand. Igotago. An ambassador of his brands. Oji aga his political movement. Mụnwa uye ya abịa zikuwe. No now. Abia na Ubah nation, we have leadership.
and anya yara rapu. Like I told you, anya yara rapu. Burial line Akwa di ime. Jeje kowa mo shremo gwale. With people that are discussing things without proper evidence. You got to go. Onye nke si na ekwulu iwe ekwulu. Ekwugosi na oji evidence. Ya jisie n'ike. Onye nke asị kwulu na-akọ ihe ọ na-agba okwu okirikiri. Na gbasiwe okwu ike okirikiri. Ọ bụrụ na emegide mesie olu na onye ọbụla mbịa ngwa bịa kọwa onwe gị. Then onye si na oji evidence eweta evidence ya. Onye nke na-agba okwu okirikiri enwe ike mee gịnị? Kọwaa okwu asị na okwulu with evidence nke ọma. So even na-achọ is that I'm going to disappoint you, my beloved fans. I am not going to put mouth in the saga. We have a media team. I am head of strategic communication. And right now, what we are focused in is giving our Oga a befitting burial, which is the last respect for the deceased. So I would be disappointing you people and keep on disappointing you people before continue on saga online. The head of strategic communication, who is the head of the media, or maybe the chief of staff to the late senator, must have said something. I am really something that is coming out from the family or a representative of the family. Apart from that, we are too focused to giving our Oga, the most distinguished senator, a befitting burial. And that is all I have to say. Thank you.